On the beat. Igbo na mụ ya akwali egwu n'oti egwu nwa Akachukwu ijele dike mụ na-akwa egwu odogwu haba onye bụ egwu anyị na-etila ọgaranya odogwu ọgaranya jele ije n'ego onye ọma wee so mọgọ bịa anụ nganga mpụ Igbo na-emele efe n'odogwu abịa Alusi ego ndị Igbo bụ odogwu ndị be anyị na-adị esiri Igbo bụ ngọ onye nwere ego na-eme ive sọlịa ejiri ọnụ etinye azụ n'ofe gị ya obi ije abụla ịgba naba ebe mụlụ odogwu ọrọzie ka anyị batalụ Anambra steeti wee chebe Nnewi anyị wee batanụ na Mmichi na Ngwulube Okonkwo ebe m ka anyị batalụ edu nna mụlụ odogwu late Chief Christian Okonkwo Alliance Ibe Malezi okwu ndị be anyị na mmanya nọ nago n'ụwa ihe na-esi nne nwanyị ọma Mrs. Janet Okonkwo nwanyị ọma n'ịdị mma n'isi ijele nwanyị ọma n'isokwe shibe ndị be anyọdo yi ebe alụsi ego anyị na-ekwe onye bụ ọnọrebụl onye bụ chi Okonkwo ndị Igbo niile Oyemma Emmanuel na mụ kelelu gị wezomọgọ ndị Igbo n'isokwu shibe onye na-ekwu na o nwere ifo na-eme iudo nwa akwaba ọ bụrụzi nya bụ utu dike bụlụ odogwu odogwu ọ dị amarọ dike aka na-enu ụwa wee gwuo na-enu ụwa ụmụ Igbo si gbali na nne-eme ọgaranya eme onye nwere ego nọ na-eme ive sọlịa a na-eme ọgaranya chi eze ndị be anyị naanị igbe ego naanị igbe ego onye nwere ego na-eme ive sọlịa onwere ife mmela iji bụla ekene wee bịa zute odogwu ụmụ Igbo n'ụnụ malụ na ife ọbịa ka ebe ọ na-adị ihe too dị ike na nke omeli mmalị ndị be anyị omegwu ọzọ na-enu ụwa abịa ọka ị na-emelu dị ọma isi na ọkalili akali a
na-eme kwa arọ idebu agara isi bunyesie ndị o nwere kọrava ọzụ maka ndị na-azụ n'akwụkwọ onye ndị Igbo odogwue ojimoto eme ọkọ dike ndị dujere obodo oyibo na maka ọgaranya ọkwa ịgbapụrụ mmiri nye ndị obodo gị si onye ọbụla nya kube mmiri bịa bụ odogwu tinyere ọkụ ime obodo ba ụmụ Igbo ife wee dị onye melụ mụ ji kpọnya ọbati fadio onye nnegwu odogwu ogwu maka na Chinemele ife ndị dujere obodo oyibo na maka iriri delio ezomọgọ dike onye melụ ọrụ obodo niile ji wee gbakọta aka anyị wee tụọ gị ebube Chukwu ụzọ na mbichi odogwu ebube Chukwu ụzọ na odogwu ogwu maka na Chinemele ebube Chukwu ụzọ onye eze daalụ ịgbamuo ka mụ na-eti kọmpini bụrụ kọmpini ọzụkwanye maka anyị ji wee malụ odogwu na onye nwe buchi moto iti n'obodo South Africa niile ọkwanye nwe buchi moto Nigeria Limited nye aka anyị ji malụ odogwu anụganga bụ onye eze bịa were onye nwe PMP Chairman's Papers n'ụwa niile odogwu maka na Chukwu na-emeli ka nya bụ odogwu mesịrị wekelinu nwanyị jenu tasema nwanyị ọma Mrs. Ukamaka Blessing Tantos Okonkwo asama nwanyị ọma n'ọya adịghị Wisili mụ kedali ya si nne Mrs. Roselyn Tantos Ugwete nwanyị ọma nne m ụlọ ọmụmụ ya adịghị mma anyị abụ odogwu nụsili nwanyị usebulu ụwa wele ọmụmụ gọzie nye Ife Chukwu Emmanuel Okonkwo nwaọma bịala ụwa ndụado Ike Chukwu Gabriel Okonkwo ndị Igbo n'ụmụọma bịala ụwa ndụali gbagbuo n'oti egwu maka agbara ịgba ndị ezugo n'ije n'ụwa onye aka bụje kwuo o nwere ife odogwu ji bụrụ n'odogwu ụmụ Igbo na-ejiri ọnụ etinye azụ n'ofe aka na ife agụ ji dị ile dị ya na mba aka Alusi ego m onye eze bịa duru m onye ọma dududeludelude Alusi ego si m kenele nye nwanne ya Mr. Madueke Okonkwo Madueke ndị Igbo na Meka na-agịọ ihe ezomọgọ n'iso shibe onye nwere ike n'elu ụwa na o nwere ife ọgaranya okwu maka na Chinemele daalụ aba ka mbụlụ ịgba Jesu dị ndị ọyịnya ka Jesu n'odogwu Chinemele ife onye ọma Innocent onye kwelu dike
irirudelude n'ụwa do mmiri gbalugo dike mmiri gbalugo n'ọsagu garuhe na mmiri gbalugo n'elu ụwa ọsagu garuo ọgaranya obinye dị ọcha nwenye eze buligbewe anụ nganga igbo na-agbalị ọsọ bịa welio wiwiwi mmiri gbalugo dogboro dekwe ka iji nwe onye eze na ịga adị aba gbatịrịelibe ode gidigidi ka nnara nnobi jezute n'odogwu chidi oke abụ agba ego nkịtị na nnobi bịa agba ego nkịtị na nnobi ọ na-akpali ọnụ ya agba ego ndị Igbo tulumu ka nna onye akpọrọ agba ego ndị banyi na o nwere ife ọ na-eme ume Igbo onye akwa ka o ji wee kalisi ya na onye bụ President General Men of Valor Club of Nigeria onye ego na onye buru ebu na obusigo agba ego nkịtị odogwogu maka na chi na-emere alụ tiwelibe Igbo adịke ka mgbanye ka ije zute odogwu chi na-emeli ife ọbụghachi Emeka si agbanarị onye eze bio na mmọnwụ kenelu ihe onye na-ekwu okwu n'ụwa n'onwele ife ọ na-eme eze kodogo onye ilikpuchi ajụjụ na-atụ aka ime na mmọnwụ kenelu ihe iwigo ije mmọnwụ na onye bụ ike n'ide mmiri ike n'ide mmiri Northern South onye ọma ọgaranya gidigbo nwa onye eze bịa yiligo ike ka ike ụmụ Igbo na ike na aka ike ka m na-agwa unu ọgaranya ego nye kalịla amosu eze mọgọ bịa yili mgbanwe onye elu ugwu ụmụ ogbenye aka na ma ụbọọlị ọsọ Igbo ndụ dike oji mote mọgọ ị ga-ebunyekwe m Toyota ka m gbabalụ gị onye eze ndị Igbo odogwu bịa wele ọgaranya ti ego wee gwọlajụ iwe ji wele ego wee gwọlajụ ka ibu dị l'ogbenye mfe onye ọmama mma manụ debasi manụ ka nna akọlụ unu onye ọma nweligbo bịa dulu iriri ideride owe ijere anya bụ Seaman Group of Companies Seaman onye nnekwute ego onye nnekwu ego ọgaranya jeli ije n'ego bịa kene onye bụ Managing Director Seaman Oil and Gas Nigeria Limited ya ka anyị ji malụ odogwu ume Igbo na ọkwanye bụkwa Grand Patron Men of Valor Club of Nigeria onye ọdịniga walụ na mmụọ na mmogbu kelele gị mani udogwu oge welio mama udogwu eze n'ọgọ dike ọgaranya nwere ihe nwe onye eze dirikwe bụ ka nnara abịa alụsi ego si bụ kenelinye n'isi Cynthia Ani anya bụ sekretari ndị Men of Valor Club of Nigeria Asama nwanyị dị mma o asa
Asama nwanyama na mụ kenele yo Abụnya Abasama mụ CEO Idea Beauty Nigeria Limited Idea Beauty n'ụwa niile Asama nwanyama ya dele gị mmanwụ Debia Kubi Boga Bubuli Bazezute n'Odogwu Honorable Akachukwu Theophilus Agbere ndị Igbo Udo eji eke ego ndị Igbo onye ọma ọgaranya gidigbo m Udo eji eke gị igwe nweze bịa yili m onye nwere gị na nwere ife ezi nwanne m si Ebonyi steeti eje ọgaranya gidigbo m na m ekele gị nwanne m CEO King's Bottled Water Pty n'obodo South Africa niile ubi gbakwanye nwa ka eji malụ odogwu manwue agbapụlide mebusara ụrụ odogwu onye eze dike abịa kaibụlụ ịgbaji ezute n'odogwu Mr. Belle Ezerioha mụ Igbo nwoke tete ọya mụmụ nna nwezu akụ odogwu ụmụnna nwezu akụ na mbishi na mụ kenelu gị eze nkotonko nyili kuchidike oyimo arụsị ụmụnna nwezu akụ ndị bani ilo na-asị ana Igbalugo iri udeluogodo Igbamo abịa ọgaranya nwere ibe na Alusi egosi m okele onye ọma ụmụ Igbo ma nye loso n'odogwu Mr. Ikenna obi esi ya dike akụyie nwata egwu na mbichi akụyili nwata egwu n'ụwa bute nnukwu ike onye a na-akpa akụyie nwata egwu ụmụ Igbo n'oli onwere ife ọ na-eme onye ọma ọrụzi akụyie nya bụ nwata egwu bute nnukwu ike bute nnukwu ike bute nnukwu ike n'ije n'ụwa do manwue egwugwu nwere ije ka m na-ekwu n'anya fulugo ya yọlugo na mmali ililudelu n'ụwa mmọnwụ agbara Alusi ego ndị Igbo mmọnwụ Ebube Chukwu so na mmọnwụ kelere gị ọbata ifeadị ndị Nnewi South odogwu bịa yiri m ọgaranya ogwu maka na Chukwu na-emeli Alusi ego uderude ihe egwu egwu ana mmọnwụ ana ije njem dị egwu ana ijebe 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 aba